ọhaneze ndị na-ekiri ihe onyonyo anyị dara ihe ile n'ụbọchị nke taata aka bụkwa nwanne m nwaanyị Adamazi Chiomezi so n'ụbọchị nke taata anọ m n'obodo a na-akpọ Adazi Nnukwu na Anambra steeti anyị si ka bịa jụọ ajụjụ n'ụbọchị nke taata ka amụtakwa ihe ndị ụfọdụ gbasatara omenala Igbo ya na ihe eji marakwa Adazi na ihe eji marakwa Akajiọfọ anyị na ya nọ n'ụbọchị nke taata so kirianụ vidio ma share kwa video comment kwa daalụ ihe nne biko Akajiọfọ enwe ike ịkọwatụrụ anyị onye ịbụ ka ndị na-ekirikwa ihe onyonyo a mara gị marakwa ihe eji mara obodo Adazi Nnukwu daalụ ihe nne ọmụ chief Dr. Christopher Mbanu Ichie ọba na-awere ego Ichie Ibebe Igbo Ichie ọdọọdọ Ichie omenye na Adazi Nnukwu ekpụtụ na-amị udu ụtụtụrụ aga m evu ọchinere nọ n'aka ọwa na oriri tụọ egwu egbeke dara ihe nne nna anyị kwu maka ịkọwa onye bụ dara ihe nne onye otu anyị tụrụ ihe ejije maka ya bụ na politiks na-eme ọdịnala Igbo bụzi ụfọdụ jisikweri ndị mmadụ ọfịs ejikere na scam understand and ndị mmadụ many people must see problems and ha na-ebisi rightful solution to their problems so achọkwa m ka iji ejikwere ohere ka ịkọwakwara ọhaneze ndị na-ekiri onyonyo a ihe ị na-alụkarịsị ihe ị na-emekarịsị ị na-eme ọfụma maka na anyị mana ị na-eme ọfụma na anyị ji ọchọrọ bidara ọrụ mara so enwekwara mkpa nwekwara dịka nsogbu ahụ ekwutekwa gị ịkọwakwa ọzọ nyekwara ya aka ọfụma ịmara ibe dị n'ọdịnala ọdịnala esike ike ka a na-egozi ya ego chief ebido goro nwa ka egobeziri ihe niile ego maka na eji ya nganga eje na mmọnwụ ọrụ oge ebi n'ụdị atụrụ anaghị ego nwa n'ahịa anaghị azụ eze azọ eze na-efu efu anaghị akụ ya akụ ego fuola ejebe ebe anwa ọsị ise azọbara eze azọwa ka egobere ihe egobegoro nwa oge aka ihe niile gara anyị na-eme ọdịnala na-emesi ọdịnala ike ihe niile anyagwo onye ọdịnala na-ejiri ọhụụ jide alọ were ọhụụ na alọ were eje mana kịta onye ọbụla sị na ha ji ọhụụ mana ọhụụ ma onye ji ya maka na eji ya nganga eje na mmọnwụ abịaji ya nkwu mene n'isi ọdịnala na-esike ike ọ na ihe ghaziri agha ihe si ike ebe niile ndị bara na yawu bara na wu si na yawu baa na dibịa si na dibịa bakwa na yawu iwe na-aghatọkọ ihe niile oge bụ n'ụdị atụrụ ihe dibịa maghị na onwe ihe maghị na agbụọ ndị dibịa agba arụ mara nke maghị na iwe bido merie kịta onye eluzie omeribe sọrọ ya na ọgaranya nga na-agba afọ gakwuru na dibịa gara n'ego ụmụazụ wee na-achụzi ego n'ike dọnọ ya ka o gburu onye jebute soiti ojedo ụlọ ofu alụsị si na alụsị amụ ya ọ alụsị gbara ya na soiti ka ọ na-eme ọ kọnfụzụ ndị mmadụ na ya na-eme alụsị ọrụwa desi sosaiti ahụ butere ka ọ ejedo n'ebe anwa ụmụazụ anaghị evu ibe dịka na anamaghị anaghị agba ana n'aha na ihe eru 80 something years before a na-amaghị before ya mara na anamaghị na ọ ya adaghị ibi ọ daghị ibi ọ na ya ma anya ya efutawara ọjị si ya ala n'ihukwana ya na ya abịa ihe dị na ya bifo na anaghị m n'oche ya aza afọ ibi anaghị agba ala n'aha onye na-eme ya na-agwọ ọgọdọ ọ na-eyi traụza ma ọ na-ekwu oziokwu ihe niile na-adị iche maka mmadụ anaghị eri ihe ala ole so onye bụrụ ala osoro eri ihe ala a na-eme agwụ ụwara ma ihe agwụ a na-eme eme omenala ụwara ma ihe omenala ụwara ga gataziere alụsị anaghị aṅụ kaikai ka ụwa na-aṅụ ihe osisi metara n'ala Igbo anyị bụ ngwọ nkwụ enu ka ọ na-aṅụ ụwara ga wee ziere obizie kaikai na-abịazi alụsị a na-abịa akpa ike
onye jekwucha nwaanyị ojego na-alụsị onye ahụwa ahụ onye mechaa sa na ojekwe na-alụsị arụsị wee na bifo ife arụsị na-eme ọfụma kịta ịma na na-ezere ihe ọ ka esi eme ihe ụfọdụ na-eme agwụ olu ome ihe gụtara ya na agwụ sịrị na ya na-eme agwụ ụfọdụ ama ihe wa arụbanago agwụ wa arụbanago ndị ichie wa arụbanago ụfọdụ ọmụmụ wa arụbanago ibe niile na ụwa wa arụbanago ọma ihe wa arụbanago a na-emebisi ihe niile ọbịa ka eji eru asị gị na a na-eme otu dibịa a na-ama ekwe eje na otu dibịa dịtụ na ama ihe a na-eme onye nkọta aka ṅụọ mkpụrụ mmiri o jesi na ya na-eme dibịa dibịa na-aṅụ mkpụrụ mmiri bifo dibịa amaghị ọ ya eme gị inwe obi umeala nwa obi mgbaghara kịta a na-alụzi 20 story na-alụ ma họteelụ na-alụ ihe niile oge izizi ego dibịa na-atụ ka nkwụ nọ na agba ka ngwọ ọbịa ka a na-awa mechi ihe ọba na-eme mgbe ikpeazụ zoba nwụọ jezi nene ka bebade ndị na-agwọ ọgwụ ma ndị oke ite ọbụọ na ya ka ọgba ihe anọte aka ihe enwe problem na be gị ọbịa na ị na-alụ dibịa ọwa nwanne echi nwa nọ n'ụlọ ọgwụ nke ọzọ emere ọpụreshọn nke ọzọ ahụ ọdọ nwunye gị a na-eme nwee m ndị ahụ adọ be gị nwee ndị ji egbe eje nwee ndị anaghị ekwu okwu fọnị na-ewu nọnsens ọbịa ka Soludo ji wee kune wee kwuchi ihe o kwuru ndị gbara ọsọ ndị nọ n'ọdụ nwaanyị jikwa ọhụọ ijiri ọhụụ jiri alọ na ọrụ niile ekwu na iji ọwọ onye ọbụla nwere ike ịkpara ọhụọ jiri sị na ya bụ na ya ji ọwọ ị na-aghọta ọ dịna na-esike ike iwekịta ndị na-eti ntụtụ ịbata enwe ru ma m ka na eti ntụtụ abata nwaanyị nwunye mmadụ oyife eze yifu brezi itirie ntụtụ na-adịkwa bịa yifu eze yifu brezi itirie ntụtụ alụ ka ọrụ n'ala Igbo maka na ile eme omenala o nwere nsọ ọrịa na nsọ adịghọ ndị a niile na-emibe ahụ aiki mbanza mana ije ebe ichie ọba na-awụla ego na-adazi nnukwu ịnọ na Legọs kpụọ ya na fon ọ nọrọ ebe a na-enye ego ntụtụ dọgwọ na ntụtụ na-adasịsị ebe ahụ ọ gị agwụ ya n'ọdị anaghị ifu mmadụ ebebie ịnọ na na-afịa kpọọ ya si ebuke na ya chọrọ bịa njiri gị aka o jide agha gị aka ntụtụ ọ bụ na ntụtụ ọdazi ọdụ ọsụgụ na ọdọ ọrịa bụ oziokwu o nweghị dị ka oziokwu n'ụwa ikwutekwe na ana dị eziokwu emechaa ose ọ iwe omenala ekwuwa akụkọta ibe ebe a na-ekwu oziokwu kwuo oziokwu nke ebe eketa ị gara na nke atụwasị enye gị rie ị na-eme na ị na-eme ọka nwanne chi ofe iwe ahịa gị so ọ dị na na-esike ike maka na eji ya mkpachaka nsị egbe ji ihe agba adaka ebe ji azụ friji esi ofe onugbo ole si na-enyekwara ya amị siti ọgwọ ka egbe na nje anapụ eme n'ihu odogwu ọ dị na na-esike ike ụmụazị na-agbapụ ọdịna kịta agbanwe ihe ọdịnala n'ọdụ uto sosaiti ahụ jiri bute gbanwe ya na ọ mere na ụmụazị ya niile mebichara emebi ụfọdụ naanị iti mmọnwụ ụfọdụ naanị ịgba ọgwụ ọsọ ogụrụ ọgwụ 20 million mbọsị Chukwu si na ihe anwụ ka ihe anwụ ọ bụrụ na ị na-eme dibịa eje bute oke ite bute emume oge ọ nweta na ọ ya eruo onye ọbụla maracha agụwago gị na ndị be gị ejekwa na iti azụ n'ofe ee ọbịa bụ na a na-eme dibịa ha bụ ihe a na-emetọrị si na a na-eme dibịa na a na-eme dibịa na-ebu kaikai na-akwa arụsị anaghị aṅụ kaikai maka na kemikal ihe a na-aṅụ ọjị ya ni ọrịa mere na anaghị awara ya gbolo ndị Awụsa anaghị awara ya arụsị otu ka ọ dị anaghị atụrụ ya kaikai nọ kemikal nọ ihe osisi mete na ala Igbo anyị wetara mmanya nwa ka a na-enye arụsị aṅụ udo wee dị na nkịta kwụọla ekele m Dari ihe nna anyị kwu maka nkọwa gị ọ bụkwa obere ihe amụtakwara a na-amụtakwa eziokwu dari nne ọ bụrụ oge ebido ụdị atụrụ a na-eme awanji o nwere ihe so awanji oge ahụhụ ịkwara awanji ndị ikwu na ibe ndị gwadi ana a na-ebu ụzọ ma ọka kamanụ emechi ebeji ọka ma aka kamanụ emechi ọka manụ bifo ewe wa ji gbuo mmụọ ọkụkọ nwa nke a na-agba mmụọ ọkụkọ bifo ewe wa ji mana kịta onwezi ife niile a na-esi na rice onwezi onye ma ikwu onwezi onye ma ibe maka na ọ bụrụ ga-ebiri ụdị atụrụ ụmụazị nọ na township ịleta oke ọkpa nọ n'ụlọ
na onye a na onye a gwara nwanne gị mụ na nwoke ihe mmekọ gị na ya onye a na onye a gwara nwanne gị na mmekọ dịkwa nna na ya ihe anụ ya ya anụghị mana nkịta alụ emetara ka nkụ nwatakịrị ya ejekwuru nwanne ya nwaanyị nke a ya ejekwu nwanne ya nwoke anaghị emetọgharị nkọta na ebe ichecha alụ ahụ niile ọbịa ka a na-ahụ ọrụ na ịma ibe ọ bụrụ ebe siri nri a na-eme iwe ka ihe eri nri maka ịnwa ibe metere ebe ahụ ekerekwakwa m unu Dari hinna na nkọwa gị